mgbe mụrụ nze m ọzọ itichakwa m ka m si etighechiri bụ mkpu bata n'ụbọchị nke taata wee na-asị nna na ihe na-afịa n'ebele mba ụwa na izu ụka a karịrị akarị onye pụta okwu nke mana mụ nwakwu na mma stand for the truth and nothing but the truth. Ọ ihe mfụ pụta na nke a bụ ihe ya enyela Igbo aka ka m na-eweta na chanel m. Anaghị m ekukọp news, anaghị m ekukọp conspiracy theory butelu unu mba ka ma adịrị ya maka na asị na afọ onye na-edu ya. Eziokwu ka m ji wee bịa, eziokwu ejunakwu n'oile ọma ka o ji aga n'ogwu ka m nwakwu ji wee bịa n'efere mba ụwa. That's the main reason achọbeghị m ịba Facebook. Because mgbe ọbụla anyị mepee Facebook anyị ewetara n'ugbu na ya emepe na mana for now ka m nọlụgodo ebe a wee na-emepe ndị mmadụ anya for the main time maka na vidiyo anụnwa na-egosi si na o gosigo wee mepee ụmụ dibịa okuko dị n'ala Igbo anyị ike si na ihe ha na-emele ya dịghị legit. Ọ bụ asịkwa m na enwere ezigbo ya biko mana ndị ala ekwezi ka anyị mara ndị mekaniki ekwezi ka anyị mara ndị bụ ndị ala. Ka ọ dị n'ụka ka ọ dị n'omenala maka na ndị mmadụ hapụziri omenala tiwezie ya ọgwụ na ọtago, hapụziri ọdịnala na-emezi omenala. Ọdịnala bụ ihe na-echekwa obodo, omenala bụkwana nke mmadụ ji aka ya bịa. Ọ ihe ndị oyibo na-akpọ tradition and culture. Tradition and culture bụ ihe ndị oyibo na-akpọ ya. Ọdịnala dị iche na omenala. Ọ dịkwa n'ụka. Onye ọkọ ya bụ dịka ndị Yoruba pastors ka ndị Igbo anyị mma maka na ibe gee dia history ma na ọnwego ndị savụ ma mgbe ha lụwa Osha before ha buy into serving before emegide wee wụlụ pastor today. Mana ndị Igbo anyị makata mekanik megide ihe megide o jesata ofu ọgwụ si n'oge na ọ bụ pastọ na-aghasasị ihe niile were ụka na-ekpuchi na-epenti ma bụrụ ọsọ ọfịa were ụka na-epenti mgbe aha sịzịa gị na ndị ụka mee nka onye nwa bụ na ndị mekanik ekwezi ka mara ndị bụ ndị ala. I'm not disputing the fact na enwere ezigbo ebe ọbụla enwere original fake dị na wakadoro akụnyere ezigbo ewere ọgwụ ndị China si na ha nwalụ gbajelu ndị China si ha ṅụọ ha jụ na ha ma ṅụọ. Biko na-enekene vidiyo nwanne anyị nwoke inu ka ndị atụkọ maka na ọnwa ya bụ nnenecha like okwu ejimon mana agwara m ka m na-esibe ekwe ya mana very soon a ga-enwe segment onye ọbụla ya na-etinye ọnụ ya na ya anyị apụta aka na live onye ọbụla akpọ nụkwa n'onu mana for now ka na-emegodi ọnụ aka isi eme ya. Igbo anyị kele mmụọ na ụbọchị ma na onye ọwụra mma nke echi ya zelu ọ ga nwanne nwoke dị etijele mmọnwụ rapa bụ ekwe na afọ anya 1 na Mozambique. Ụmụnne m for very long time apụtabụ mbịa akwu okwu based on na onwe ka nsogbu nọ ya dago akwụkwọ efu nwa obere bisi onwe obere njem mmerụ apụtara n'ihu akwụkwọ na-anọ many ife na-afịa na different mba ụwa and they receive many calls. Some na-akpọ m nakwara asị m ijele nke ezi ife na-eme na ụmụ ntị ọbụla m kwuru gbasara ụmụnne nwanne anyị nwoke a na-akpọ AKWA OKUKO TIWARAKI Triple P na n'ọba ọgwụ karịa ọgwụ ọ bụla ọbara ọla na-akpọ m asị m ijele m nkere ife na-eme nkezi update mba n'ihu akwụ na-afụgasị many things many people our brothers na-ekwu anọkọta nwee ndị kwuru wee sị na nwanne m nwoke AKWA OKUKO TIWARAKI na-erizigo n'ọpụtago nọ ebe nna mmụọ chi ya ịma for very long time ka m na-agba anyị nwawu ndị Igbo na ife mmụ nwa dị great ijere mmọnwụ na-apụ apụ ikuku a na-afọ ya ji wepụta ha ife ọzọ ụlọ ka mmepe ụnụ anya ka m gwa ụnụ na ọgwụ adịghọ ka m gwa ụnụ na ụmụ ndị dibịa unu na-ene anya wayo ka ha na-egwu unu da 419ers. Ekenere m Chukwu okike abịa ama merụ ife a ji wee mee ka m mara ka o nwere ndị n'ime ụlọ ya emepe anya ya mụrụ akọ ya mara ife because o nwere ife na-agwa nwa ndị Igbo sometimes some people mmakpọ ha some fools ndị eriri abịa ha na comment na-edere gị nonsense na-edere gị ife enweghị isi. Brother, let me tell you now you saw what happened. Even men AKWA OKUKO TIWARAKI na n'ọba
ka ụmụazị bịa buru onye sịrị gụ eho onye sịrị gụ na nwoke ọbụla kwesịrị inwe ife nchichere onwe na nwoke ọbụla kwesịrị inwe ọgwụ ọ sịghị na ịnọ ị na-ekpere chigu na-ekpere chi n'onwere mgbe chigu ya obuo ka ọ ya ebuo chigu emegụnụ chigu agbara agụgụ n'ikwesịrị imegụnụ n'ikwesịrị iticha ihe ọgwụ mgbe sizie kịta akịrị ife na-emezi mbịa ka njọ nwanne ya nwoke agwa ọkụkọ tụwara akị na anọpa kedụzie ebe ọgwụ gị agụdụ kedu ebe nwa ọcha gị nọ ụmụazị ji wee bịa gbawo to security. I'm very very shameful. I'm very very disappointed na nwoke ọbụla ketara ụra nwoke ọbụla kwesịrị iji ike na ọkwa aka nwoke ọbụla kwesịrị ikpere chie kwesịrị ịma chie kwesịrị na chie dị na mma ọ pụta ọsụnọ na arụ sekuriti ị na-agaghị mmadụ ibe gị iburu apụta ebe ị ga-egbe oke onye anyị na-agaghị ndụ ka atụ ụtọ ngụnwa ndụ ọ na-atọ gị ụtọ ndụ ịdụ adịghọ mma. Look at abịara nka mgba anyị gwawu ndị Igbo okwu because agwara m na ndị si n'efere mba ụwa ejighị m ike apụta ekwu okwu but mshi ibekwu okwu I will hate your point. Listen, ngụnwa afọ Igbo nwa afọ Igbo nwoke nwere ala nne guzuru ala nne nwa ya for good night nwuzuo ya nwuzuo ịpụta ị na-aga ịdị nwoke ibe gị iburu egbe ị na-emepere ị na-esho oke ngụnwa ndụ na-agụghị agụ ya echefe ya alụ ka nke mmerụ akwụkwọ tiwara akị ka ọ wụrụ na ife mmụta ka ọ dị n'ime ụlọ ka onye ọbụla gba mbọchị ife ọ ya arụ ma sekuriti ahụ egwu job onye ahụ na-aga ịdị ịdị na-agaghị nwoke ibe gị ngụ nwere aka ịdị mmadụ ndụ ada atọ gị ụtọ. Lukas ga-esi wee gbuo mmadụ Lukas esi wee gbuo like ọkụkọ mgbe na-abịasị mpa nwaanyị ọba nwoke ọba agwa ọkọ tiwara akị ese ndị nwere ọgwụ ka ezi ebe ọgwụ gị nọ agwa let me tell you bịa come and sit let me talk to you. Ifụrụ ụmụ ndị dibịa sọm ndị dibịa ife a na-egwu n'owu wayo ka ha na-egwu uru ụmụ Igbo ọ bụrụ na ya mara ife mmanụ na ife mmanụ na ọgwụ adịghọ ana m agwụ life of beginning na ọgwụ adịghọ there's nothing like ọgwụ adịghọ ife ọ bụ ihe ma ịkwụwa aka gị ọtọ mmanụ chi gị mara onye nyere gị ụwa na-achụpụ aja for very long time ka m nwa anyị ji ketijere mmọnwụ na pap igwe na afọ ya na Mozambique na-agwa ụnụ na-asụ na ọgwụ adịghọ na onwe nwa dibịa basị na ọgwụ to ya put time and venue I will burn down ka o gosi m ọgwụ ka m fụ n'anya nwa dibịa si na ọgwụ to si na onwere ọgwụ ya put time and venue contact me anyị ji ketijere mmọnwụ na pap igwe na afọ anya contact me ka ị put time and venue ka ime ife ọgwụ ahụ ka m fụ because ọ bụrụ na ọgwụ to tell me kedu ka anyị esi wee pụta eburu eho nwa dibịa eburu anwụrụ ka nwa ọkụkọ nwụpụ ọ dị na ọbata m I could remember oge Podicom ha nọ a history of Podicom o mere ji gbu Podicom ka ọ pụtara na ọpụ iwe ka Ọnịsha ndị Typhus zuzuo ọ gwaghị ife ji wee Podicom na-asị agwa ọkụ tiwara akị kerizi ọgwụ gị ahụ ndị si na ha nwere aba na aya kerizi ebe ụlọ ndị si na ha ahụ arụsị gụnụ kerizi ebe ụlọ nọ onye ọbụla na-arụ tamchakom ndị nwa dibịa ka mgbakwa ụnụ etizikesiko onwe ụnụ awụgwọ onwe ụnụ na ana onye ọbụla rugwa akwanyere onwe ugwu na gbuo because ọ bụrụ na ụmụ nwa dibịa akpachaghị anya n'ala Igbo na ịghọtago anyị ebido na nwụrụ ha one by one. This is new update. Onye ọbụla akwanyere onwe ugwu na gbuo
ngwu nwanne ji na-eke nwa dibịa uchegodu ya mara na ọgwụ adịghị n'ọrụ ka a na-eri ụnụ otere na ka ọgwụ ife ọ bụla ị na-eme kwụwa aka gị ọtọ na anya ọchịgo ma onye ọrụ gị ụwa na-achụpụ aja bụ na chikutu na mma ihe ada afọ ife ọ bụla ị na-eme n'ụwa ada gaziri gị nwanne m temi ọ bụrụ na ọgwụ dụ ka ndị a si ekwu nwaanyị na-agwọkọ tiwara akị na ana ọba ebe ozi ome ozi ji wewụrụ nwa dibịa abịa nwụchara ya abịa ma ịgba nwanne m ga-akwọkọ tiwara akị ọ bụrụ na ọ pụta ya kọntaktị ya aidiketichere ka ya mụọ na apapụ igwe na afọ anya kọntaktị mi ka m gbago ka nye gị nwe bekere ọgwụ ihe ji echere onwe gị na afọ na onwe ife ichi afọ na efesid nwegodo onwe efe iche kọntaktị ya mụ ka m gbago ife ihe eme ka m gbago ife ihe eme bikọs mụ ọwụdogwu kwesịrị ife ikechi ime ọkụkụ na ahụ mgbe ọbụdogwu kwesịrị ife ikechi ime ọpịakọ na agụ ọkụkụ na agụ ịmara yes ife ike na-echi ime mgbe ọbụdogwu kwesịrị ife ikechi ime ọpịakọ na ife iji wuru otogwu ife iji wu nwa dibịa onwe ife imenyiri ụmụadị bịa nwụchara gị ọdịna ka ahụ isi na nọkwa ebe ahụ gbuo innocent souls n'oyi onwe ha wee na-asị ụmụ Igbo taa merukwara mgbe anyị mepe anya taa merugo mgbe anyị amụrụ akọ a sị m achọghị ibekwa okwu bifo achọghị ibe dres bikos ịbịakwucha okwu so ụmụazị ndị eriri eri ụmụazị Igbo enweghị akọ na uche ha pụtara na comment nonsense you should mind your business you should do this is na ibe ị na-ekwu ị na-achọ followers ị na-achọ viewers no mara na ife anya unu mepee mmanụ na ọgwụ adịghọ onye ọbụla na-eje nwa nke nwa dibịa oge gburugburu ibe ji ma nwa dibịa hụ ndị na-agwọ ọrịa the form of doctors ụmụ Igbo uche ụnụ tie ife mụnwa ji ebere akwa arịrị ahụ keridewe ụlọ ọrụ ife mụnwa ji ebere arịrị ahụ keridewe ụlọ ọrụ ka ụlọ mmadụ ọgwụ adịghọ ka nke mere nwanne m gawa tiwara akị na ana ọba ka ọ wụrụ ife mmụta ka ọ bụrụ ụnụ ife mmụta ka ọ dị n'ime ụnụ nwanna n'ọrụ nọ fọmat ka ndị na-atụ ụnụ fọmat ka na-atụ ụnụ aidiketichere mmụọ na apap dịgo na afọ agbara na ife njipụta aka mefe ụmụ Igbo anya ka mgbe ụmụ Igbo na ọkwa adịghọ life from beginning that's what I'm saying and I stand on it nke onye na-eme ya kwuwe aka ọtọ gụ na chigụdị na mma na-achụpụ aja nwoge ọbara ite mmiri akwa ọkụkọ tiwara akị triple P ọgwụ karịa ọgwụ bụla ọbara wara nwa ọcha emụ aha agba aka ibubo na ndị otu kerezi unu kere ebe unu nọ eji nọyi abịa nwụchara ọkụkọ abịa nwụchara akwa ka abịa nwụchara ya ka nwambe anyị dị geti chere mmụọ na-agbabụ ikwe na afọ anya anyị anwụ nke esi nwụrụ akwa mmemme ife ji bụrụ odogwu a na-asa agba nwoke abụrụ nwoke agbanwe ya abụrụ nwaanyị beta akpa disgrace me is a disgrace to the dibia mma gwa gị ya n'ihu ọ bụrụ nwe ya agbaghị ahụ tell you from very long time all my followers ga-akpọ m na fasị m iche na-ekerezi na ogbe ife mkwuru na omebụ bet by tomorrow I have a lot to discuss with you people echi tomorrow being 28 or 29 I have a lot mmemepụ n'anya ka ngwa ụnụ o nwere magic mmemepụ n'anya ka ngosi ụzọ certain things ụmụ nwa dibịa na abịa ha na-eme unu eche na ha nwere ọgwụ ka ngwa ụnụ na ọkwado follow me I will expose them very soon I'm come out from them now after for them for this short time I know my around ịghọtago o nwere ka m si wee nọyi but now ka m bịara mepesi ụnụ anya ụnụ nwa ndị Igbo Chukwu mere amara ife a merụ emego ka ụnụ nwere ife ọnụrụ ya mara ife hapụ ụmụ ije ọtụ ndị eriri eri inwe ike ha bịa na comment section ha na comment nonsense ha na-edife masịrị ha ana m asị tancha com ụnụ ya ahụ a victim ụnụ ya esue mbịa ka m mepee ụmụ Igbo anya ka ụmụ Igbo mụrụ ife tụsalụ m ozi a ka oge ga baala ka ogere ụmụnne anyị ntị ka ndị ga-eji emụta ife were emụta ife mana ọgwụ adịghọ ka alụ na-eme n'ala Igbo kwụsị alụ kwụsị udo na ụmụnne anyị wayo
nke onye na-eme ya gbado anya nwanne kwụwa aka ọtọ na ya ọchịgbu mụ na chigbu dị na mma ịghọtago for all my followers na-akpọ m na-ajụ m ijele kerizi ife na-eme mmọnwụ na-apụ apụ kerizi iko na-afọ anya kerizi na ụmụ bụ etu ọbụla ise ikwuru nsoro unu nwee ndidi na ụnụ mana emetụ nwobere travel emetụ nwobere njem but back and go back in my own base mmadụ rọpụrụ ụnụ some messages unu nwee ike were wee mụta ife wee ma nna ebe nna akpọ ụnụ na ọgwụ adịkọ nke onye na-eme ya kwụwa aka ọtọ maruchie ụnachibu dị na mma na-achụpụ aja ụnachibu dị na mma na-achụpụ aja nwanne chalọ ọga nwanne nwoke dị wetije mmụọ na abadị ga na-afọ anya tụsara m ozi a nwanne ka nwoke ji ebe ala ife a na-eme ahụ ife ụmụazị ka na ife mmụọ ka ha na-ekpe ịghọtago onye si ife a na-eme ya ewu isi mana ebere isi tinye ọma nwe isi ịghọtago chalọ ụmụnne m ekene m Igbo niile na-ekene nwoke na-ekene nwaanyị wee na-asị na adịla onye ọbụla na mma Igbo mụrụ nze mmụọ ọzọ asị m na onye ọbụla ebe ị nọ na-enene vidiyo na adịla gị na mma biko na-enecha vidiyo shiela vidiyo anọ gbasapụ ya ka onye ọzọ soro gị na-aghọta ihe ị na-eme na ị na-afụ na chanel anya shie je sọskraịbụ na dis chanel bino drọpụ ayọ kọment anyị na kọmentị na-aga aghala aghala onye ọbụla na-etinye ọnụ nwego kọment sekshọn mgbe ebe onye bụ ka market place onye pụta tinye ọnụ nwego ụwa na-aga ọhịa isi wee na-ekwu na ọ ya adịla nwoke mma adịla nwaanyị mma igbuo n'ihu egbute mma igbuo n'azụ egbute ọganiru wee na-asị na onye ọbụla fụwa si na ọfụkpọ anya ihe ọjọọ ya akpụ ya ihu ekene m Igbo niile na-asị na adịla nwoke mma adịla nwaanyị mma kwụbakwa aka gị ọtọ ka ihe wee na-agala gị ọfụma ka ọ dị na mgbe ọzọ